Ụlọọrụ Anambra State Waste Management Authority ASWAMA na hichapụ bekee atụpụtago atụmatụ ngagharị izisa ozi ọma na kansụl 21 enwere na steeti a iji wee mee ka uche ndị mmadụ dị na mkpa ọ dị na ha ga na-edobe gburugburu ha ọcha ma fụ na a na-ekpofu ahịhịa otu o siri wee kwesị. Malite n'Ọka bụ isi obodo Anambra State wee gaa n'ime obodo na ogbe dị iche iche enwere mana Nnewi South, Nnewi North na mpaghara ndị ọzọ niile otu ASWAMA jekwuru ndị mmadụ na befa ndị ndu obodo na ndị dị iche iche eji okwu ha agba izu n'ezi ha anya bụ ozi ọma ka ha kaba arụ mee ha kwesịrị ime na-ekpofu ahịa ebe ọ kwesịrị maka ọdịmma onye ukwu na onye nta aka bụ Blessing Dennis ha wee mee ya bụ ngagharị wee weta aka ịga n'ugbu a. Dịka a na-eme ya bụ njem, ndị otu ASWAMA mmara ihe kwe na-akụ bụ ndị gbasara ozi nyegara otu esi edebe gburugburu ha ọcha. N'okwu ya ka onye managing director nke ASWAMA bụ Sir Mike Ozemena kwuru na njem ahụ bụ nke dị uchu ịgbasa ozi otu esi ekpofu atịtị n'ebe adịrọ mma na mbuze ma kwukwe na otu ahụ bụ nke na-ewepụta n'idesa ebe obibi ọcha maka ndị nọ ugbu a nakwa ndị ọdụ n'iru. O kwukwara mkpa ọ dị na njikọ aka ọnụ nyegara ndị gọọmenti, ndị nnọrọ onwe nakwa ndị ime obodo n'iji memina ya bụ ikpofu atịtị n'ebe adịrọ mma. N'okwu ya ka onye senior special assistant nyegara gọvanọ Chukwuma Soludo n'ihe gbasara gburugburu bụ Maazị Osi Nkachukwu kọwapụtara atụmatụ ya bụ njem dịka otu a ga-esi na-ekpofu ahịhịa, ebe a ga na-agwụsị ya nakwa ihe a ga-eji wee welu ya bụ ahịhịa wee mepụta. N'afọ nnobi ka onye otu ASWAMA Governing Board bụ Maazị Chris Azọ toro ya bụ njem mgbasa ozi dịka nke ka mma n'iji mee ka ndị mmadụ mara mkpa ọ dị ikpocha be ha nakwa ebe ha na-alụ ọrụ ka ọ bụrụ ihe dị mma. Na ntụnye nke ya ka onye ọchịchị nchere oge nke Nnewi North bụ Injinia Chris Obiora toro ndị ASWAMA maka iduchu ha n'iwepụta amụma bụ ịgba n'iji memina ikpofu atịtị n'ụzọ adịrọ mma ma kwuo na ya bụ ebumnobi ha bụ nke gọvanọ Chukwuma Soludo na-eme na Anambra steeti. Onye Chief Medical Director nke Nnamdi Azikiwe Teaching Hospital Nnewi bụ Ọkammụta Joseph Igboaja toro ya bụ njem ma kọwaa na ha ga-agbado ụkwụ na ya bụ amụma n'ihe gbasara ahụike ma kwukwa na njem nke ahụ bụ nke ha ga-eji na-amụgosiri ndị nọ n'ime obodo mkpa ọ dị ị na-edesa onwe ha ọcha nakwa ihe ha ji eri nri. Onye managing director nke Operation Clean and Healthy Anambra State Ocha Brigade bụ Comrade Celestine Anere bụkwa onye sonyere na ya bụ njem site na Nnewi nke dị n'okpuru ọchịchị Nnewi North. Abụ m Blessing Dennis maka akụkọ ụwa ABS.